we Eke Hit man them sia well I will also will ije gbada Ọka kije verify ya yourself because before we jilaka wa bia. Okay, now 2 days ago bo Sunday eti la arụ na nke Eke Hit. Eke Hit gba ọsọ. Kedu ibe na agbala ọsọ? Mema na aka dị ọcha. As I'm talking to you, I declare Eke Hit wanted. Maka na amara ibe na agbala ọsọ. Mmadụ chụgidekwa m ọsọ bata be nna m ma ọ be m ma agbasikwala ya ọsọ. Na nkwụcha abụla ụjọ. Mana onye ziri ezi bara uru na-azọ ndụ na gọọmenti kwuru sị na ịma na ị na-eme dibịa na-eme eze nwanyị, come to the government house. Eme screening. Ọ bụrụ na ị nwebu certificate, old certificate or old ID card or whatever, na register go, come back again. Government Anambra, the present governor, the present government, the present ministry, the present commissioner in charge of everything that concerns culture and tradition. Cholo. Kiamalundi ni nebundi traditional medicine practices. Ya ndi na practice mpologo na mpa akwụkwọ nke a na-akpọ native doctor n'onu ndị iti. N'ibi ya amadebe wụ na Chukwu welite gọọmenti ewelu. Nwere onye na-amalụ gọọmenti aka. Ọ gọọmenti bụ ihe ọ dị n'aka ime obodo ka ọ dị mma. And iwe ọwụ na ba ya eme ka obodo wee dị mma ka ba ya eme. Awesi onye ọwụ na kunye je Ọka ka ije identify ya yourself with the present law. Ịbata die ịmara agụ ọrụ the law. Ichekiche onwe gị onwe ebe isi eri mpeli ime gịnị iwepụ nke ahụ na gọọmenti edego law kwuo na ba chọrọzi iwe dị etu. Screen chegi ifilie form ifilche form ịkwado anali nọmba idetuo nọmba eji enweta yi etinye na group chat platform. Ibe gọọmenti chọrọ imewu etu enwe CAN, Christian Association of Nigeria, ka esi wee chọọ ka enwe Traditional Doctors Association of Nigeria, Traditional Doctors Association of Anambra State. Ka enwe check and balances ka gọọmenti nwee ike na-etinyelu unu anya n'ihe unu na-eme dishon ihe unu na-eme bụ ka esi wee chọọ ka unu si eme na ihe unu na-eme na-eweta peace and progress n'obodo. The reason abụrụ ihe ọzọ bụ na many people ndị a na-ejide na confess onye iju na okekwacha ọgwụ n'ukwu, onye iju na ọsị na onye nke agwa ọrịa dị echi, onye iju. It is as good as gị nwee ịghọta ihe gọọmenti na-achọ ka ị malụ, which is identifying yourself. I enye unu number self. I enye everybody register number. The first person register ya 001. The second person 002. The third person 003. So that in the case of nejidelo onye ori ma nejidelo mmadụ onye omeko ma ajụ anya kedi ibe wiri na n'onu onye nyeriye osino 001 onye dị etu n'obodo dị etu. That in your PG, your Igwe must know na ị na-eme dibia in that town. These are the credentials ihe weteche. All the step by step. Your local government chairman ya money in a media na that local government. It is screened. In we can balance ya melo onwe yiye. Onye na achu also. Go and cool down and read the law. When the law say ga practice in ordinary name. No, na the government want to know. They involve me ya. Let everybody be registered. You tell your number. You will tell your number, will tell your INN. So that all no way can eswage onye omekome, a criminal or a suspect. Or where will look that details in submit where track ya malonye be vago, maludibio, malobodomo. And another thing, where checks and balances in even a well leadership, a place where Anambra State Traditional Council, and where their leader, their chairman, Kaye Simwe,
n'etiti ndị dibịa niile nọ na Anambra State, ndị eze nwaanyị niile nọ na Anambra State anọ na anọkọ ọnụ mee meeting. Gọọmenti send ya a representative for the meeting. Ịghọtago? Enwe ike na-ama ihe unu na-emegasị maka na azịza ekechikọrọ ọnụ a ga-agbaji nwu ya agbaji. O nwere onye si na abịara ịchụpụ unu ma scrap unu out. Abịa ka enwe law and order. Ejide Okeke ọnyala ọgwụ n'ukwu ajụọ ya si na onye nwa meri ọgwụ. Ejide awee na-achọzi ka amalụ ma ọsọsọ ọgwụ eji eme ajọ ive ka ndị dibịa Anambra State na-agwọ. The house will get together, we create a law, a fundamental law that will guide the activities of the traditional doctors in Anambra. It's as simple as that. Come and get identified, and nobody will assault you. Nobody will insult you. Nobody will intimidate you. Unewe a body na guide you. That is why education is power. Go and read the law. The law had not targeted at anybody. Oh, mgbe register petition against you. Na government, na police, na DSS. Because we have to go try identify. From there, government abiaba follow the process. Whether your document, your certificate, and ID card. Abatabe you go see what the thing. Ejewalo. Taijina even when you see, even when we create anarchy and confusion in the state. You cannot fight government. So Ludina Afwanoro in that seat as the governor in his power is a duly elected candidate of a party that became a governor for everybody. So whatever decision you make in the state, you have only decision you favor the state. You bring about peace and progress in the state. But even now your government, even now your governor have reverse or what is this for? Can they actually dibia? Si malokwa na nwekwe ndị nọ n'ụlọ ụka ndị dibịa ka mma enwekwe ndị mpụ na aghụghọ nọkwa n'ụlọ ụka na-eso mmadụ dịka onye eze Jizọs ọ na-edu so many youth eje na mmiri ọ na-egbu anụmanụ na mmiri na-agbụ ya ọbara na mmiri ọ na-atụ ya ego na mmiri ọ na-eme dibịa ọ na-eme ụka ọ dịle mmadụ aka enyi dị icheki ọfụma wamalu nke ọkụ n'anya. So even the kwa rivers or Gotamia, take your time, go and read the law. When the law say don't practice your tradition. So that all need and another thing, don't allow any lawyer to deceive you. Vunkamma carrier statement. Etie uno bodo follow the you, go and verify and come out. Ite check kudo ni lawyer ya bia ku yalivale in a court. Onye ọbụla na-acha akpị ahụ. Everybody they find in pockets. Vunkamma carrier statement. You go and get verified. Government amale government. And when leadership. And when they are they take you no megasi. Kade show. And we got so many native doctors shrine abata fugasia arm and ammunition. And when so many native doctors house and with a link up with kidnapping and the robbery in previous years, in previous months, in previous days. And that is why the government want to tell some certain reoccurrence. Thank you guys for watching this video. Please do well to subscribe on this channel, share this video, like and comment. Thank you for watching.